2020 emetụla ndụ m n'ụzọ dị iche iche, ma n'ụzọ dị mma ma n'ụzọ dị njọ. M sị gị na naanị n'ụzọ dị mma, ya bụ na m na-atụrụ onwe m asị. M na-ele na afọ a na m ga-eme ihe dị iche iche n'afọ a. Adịla m njikere itinye akwụkwọ maka visa. Akwesịrị m ịbụ onye lụrụla nwaanyị n'afọ a mana COVID mere ihe niile abụrụzie nke ya echighachiri azụ, mana e nwere ọtụtụ ihe ndị ọzọ ndị mmadụ kwụrụla anyị ụgwọ bụ nke emewu n'ihi COVID. Ọtụtụ ndị mmadụ dị busy na US, ya wụzi na a ga-eshift ya bụ ihe a chọrọ ime, and e nwere some event ndị m na-ele anya na ga-abịanụ, mana otu o si dịrị ọ dịkwa mma. Mana nke o si metụta m n'ụzọ dị mma bụ ọ kụziri m inweta ikike iji na-eme saving. Ọ bụrụ na mmadụ a na-esevu ego ugbu a, 2020 kụziri m ịkwesịrị ị na-agbe nkwado maka udu mmiri. Udu mmiri abụghị na udu mmiri na-ezo, maka ego enweghị ego na ihe ndị ọzọ dị iche iche. Enwere m ohere ma werekwa ohere ahụ wetachuo so many materials ndị m ji arụ ọrụ, mana o nyekwara m aka hụta ihe Chineke na-emetụ na ndụ anyị, ihe ndị anyị ji kpọrọ ihe before, ya wụzi ihe anyị ji akpọrọ ihe ugbu a. Ị ga-ahụzi ndị mmadụ ga-esi na onye ahụ Instagram comedian, onye ahụ stand-up comedian, mana COVID-19 akụziere m na enweghị dịka Instagram comedian o stand-up comedian. Anyị niile ụcha comedians, anyị ndị na-eme ihe ọchị. Ana ihe so kụziere m na COVID ahụ ịnọ online, ihe niile alaala online ugbu a. Ya wụrụ otu ọbụla iji chie echiche, ị ga-achọkwa otu ị ga-esi bata online, maka na ihe akụziere m na oge na-agbanwe ọtụtụ ihe niile. Ọtụtụ ndị mmadụ ga-achọ ka ha weta ọtụtụ ihe before ha bido, ihe niile agaala online ugbu a. O nwere ebe ọ ga-erute, ọ ga-ahụ naanị online ka ihe niile ga na-eme. Anyị erute ogogo ahụ, ya na amụtakwara m ka esi eme editing. Mbụ nwere ike eme ihe otu ọbụla m ji mmecha m si ndị mmadụ mere m ihe edit, mana during the COVID-19 enwere m ohere iji mụta editing, ya wụgodu nke obere ya. Ihe ọzọkwa, ihe ndị ọzọ m mụtakwara na online bụkwa ndị kụziri m otu esi ahazi shows, otu esi ahazi ọtụtụ ihe niile dị iche iche n'online. Na-apụ abịa na ihe gbasara relationship, ọ bụrụ na Chineke agụcha Chineke onye zikwesịrị ego ndị ezinụlọ gị, ya wụ na webe gara na-ekwesịghị ịgwa ezinụlọ gị. COVID-19 kụziri m ihe na ekwesịrị na-abịa nso n'ezinụlọ. Ị ga-ahụtakwa na ọtụtụ ihe niile agaala online, dịka m chukwuo na mgbe ị ga-enweta church program online. Ị ga-ahụkwa nna-aga ụka weekly mgbe ọbụla. N'onwe ke m, ndụ m na ihe gbasara ịhụnanya agala elu. Mụ na onye mmadụ ya na-arụkọ ugbu a na gburugburu m. Ndị enyi m, anyị na ha na-ekwukarị online, anyị na-enwe ohere iji ukwu okwe kpọọ n'ekwentị, share ya ideas, mee ọtụtụ ihe niile dị iche iche. O nyere m aka ka mụ na ndị enyi m makọta onwe anyị ọfụma. Ihe m mụtara na ndụ a wụ life lesson wụ etu anyị na-echi agagharị mbụ, freedom of movement na ihe ndị ọzọ dị iche iche. Ihe ndị anyị na-eji kpọrọ ihe abụrụziele ihe eji akpọrọ ihe. Ọ bụrụ mgbe ụwa na mgbe afọ na-abịa na ngwụcha, enweghị onye ga-ahụ hụta uru ọ bara iji kelee Chineke maka ndụ edere rutu ebe a. Maka n'afọ 2020 a, onye ọbụla nọchara n'afọ 2020 a ruo afọ 2021 were ihe o nwetara. Ọ bụghị ego ole nwere na bank account gị bụ nke kwesịrị iwu na agọziri gị. Ihe dị ndụ n'afọ 2020 a, ị kwesịrị ikele Chineke, maka na ndụ ihe ndị mmadụ na-eji ekpọrọ ihe. Maka na ọtụtụ ihe niile mere n'afọ 2020 a, ndị nwụrụ ma ndị ama ama, ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ihe mere n'afọ 2020 a. Ịdị ndụ so na ihe ị ga-eji kelee Chineke. Wụrụkwa otu n'ime mụtara n'afọ a wụ na ọwụ amara Chineke. Ọwụ maka na ịkacha eme, ọwụ maka ịkacha iwe onye ama ama, ọwụ maka imere nke a. Ịdị ndụ ọwụ ihe kwesịrị iji kelee Chineke. Nke ka njọ wụ bụ mgbe o ruru 5 or 6 months enwe ihe na-emenụ, enwe ego na-abata. Enwe mgbe m chere na enwere oge ga-abịa mgbe onye ga-ewetaghị ego gị si na-abata m aka. Enwe ihe na-eme gịnị, o siri ike, ọ na-ebutu mmụọ ala. Ma nke one of the best moments m nwere wụ ịlaghachi ọrụ. Alaghachila m ọrụ, ihe niile agawala dịka o si aga na mbụ. M ga-ekwukwe na otu n'ime ha wụkwa
mgbe m pụtara weta ofu ọrụ mgbe covid niile belatatụrụ, o nyere m aka. Ahara m Obaro T Blaze. Ihe m mụtara n'afọ 2020, my 2020 lessons.